ihe bụ otu ndị nze Oraifite mmemme okwu mitin anyị na-eme ọnwa kwa ọnwa n'etiti ndị nze Oraifite ọmụnwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu mgbere ewetala ụlọ nzukọ anyị na-eme na be ofu onye n'ime ndị nze Oraifite ilezi anya ebe anyị fụ na n'eberebe na-egbu mmemme ndị nze anyị na-enwe ọnwa kwa ọnwa ọkụkọ eji ana ndị nze nri ịfụrụ ọkụkọ a na-emetụ ya aka ogo nwanne ọkụkọ eji ana nri onye nze ọbụla ga-emetụ ya aka mmemme a na-eme kịta bụ mmemme onye nze ọbụla eji ana onye nze nri onye nze ọbụla ya ebite ya aka ebitesịa ya aka esie wee mana onye ọbụla ejighị anaghị onye nze ọbụla nri ji esi ebute onye nze a na-eri nri na nkịtị na-abụ na ọ bụrụ na anara ya nri ọnya bụ mmemme ga-emere mmemme a bụ mmemme a na-eme na ọnwa ọbụla onye ọbụla bụ onye nze na ala Oraifite na abịanya Uduchi elezi anya na kụlụ anyị dị echi egburu anyị egbu ọnya bụ mmemme a na-eme ọnwa kwa ọnwa ahụ gwaziri ndị ụfọdụ ndị ụmụnna abịa befa ọgaziri na ya mmemme ndị okwu ha na-ada ụda ndị nze anyị aka dị omenala maka Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite daalụ onwe ihe ọbụla ị chọrọ ịjụta ihe gbasara ọdịnala n'ala Igbo jụọ m sendel meseji na WhatsApp 08057837672 Ogbuefi Eze-Ana Ugochi tubelu yazi n'Oraifite daalụ ya gaziere ụlọ